ụjọ na-atụ anyị mana ụjọ na-atụzi anyị ugbu a anyị abịakwara nụ taa anyị ụmụ Chukwu abịa ma anyị na-eji ekpere bido ihe anyị na-eme n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Ọ wụ n'aha Jizọs na n'ike na ọbara Jizọs, Almighty and ever-living Father, the King of glory, the Lord, the giver of life and the usher of concord. Father, in the beginning was you, and ever will you be. You never change, and will never change, for you are changed yourself. You are God the Creator. That is why our people call you Chineke. Chukwu Okike, Chukwu Abịama. I kere mba niile ma were ndị Igbo mere ndị ike gị. Ahụhụ anyị na-ahụ taa anyị ma na ị na-ahụ ya. Anyị makwa na ị kwadoro ya maka iji akwado anyị maka ihe dị mkpa ichere anyị n'ihu. Anyị na-ekele gị, ụmụ Igbo niile nọ ebe niile ha nọ n'elu ụwa taa na-ekele gị maka imere ka anyị ji wuru ndị Igbo. Anyị tụtụdere aha gị n'aha Jizọs. Chineke dị ndụ onye na-ekpechara ya agwụ. Anyị na-akpọku gị taa sị Nna ka taa wuru mbido obibi ahụ ndị Igbo n'ụwa niile ruo gburugburu, ọkacha nke n'obodo akpọrọ na Naịjirịa. Anyị si Chineke ka taa wuru mbido inwere onwe ndị Naịjirịa na ndị Biafra, ka ndị Naịjirịa nọrọ ka ha, ka anyị nwa ndị Biafra nọrọ n'onwe anyị, ka anyị nọrọ ka ụmụ Chineke fee ego ofufe tụọ aha gị, ka nkwa ikwere anyị nkwa ikwere gị, ka anyị na confident anyị na gị guzoro etu o si guzoro maka anyị wụ ụmụ gị, ka anyị fee ego ofufe n'ala nke i nyere anyị. Anyị sị Nna biko, anyị achọghị ọgụ, anyị achọghị onye na-egbu anyị. Ọ dịghị onye anyị na-egbu, anyị ejighị mma, anyị ejighị egbe, kama na ngwa agha ahụ i nyere ụmụ Israel ha ji kwatuo the walls of Jericho, gị ga-akpagbu ụmụ Igbo n'aka site taa n'aha Jizọs. Nna, anyị na-ele anya na that wall of Jericho tata. Anyị na-enwe olileanya na n'oge na-adịghị anya, oge ruru ugbu a na the walls of Jericho ga-ebido dama. Anyị sị gị Chineke ka aha gị wuru ihe otuto n'aha Jizọs. Ezi Nna dị ndụ, anyị wụ ụmụ Igbo, ụkwụ ụmụ Biafra ekwerela na n'aha gị na n'ike gị na anyị ga-agaru n'ala ahụ kwere nne na nna anyị na aha na nkwa. We are approaching the promised land, and nothing shall stop us. Because you are God, because you reign, because you live forever and ever is you, Almighty and ever living God. We believe you, we believe your word, and we know that your word shall ever come true. Today, Father, we have come here today to call the world to our side, to see with us and side with us, and speak with us and speak for us, against the oppression of our people, against the killing of our people, against the victimization of our people, against the marginalization of our people. Almighty and ever living Father, we call an end to all these troubles today in Nigeria in Jesus' name. Amen. We call for liberation of Biafra in Jesus' name. Father, may your name be glorified in the land of Biafra by this time next year, because you've said it, and we believe you, and your word is ever true. So shall it be, Father, and may your name be glorified in Jesus' name. Amen. And later, ladies and gentlemen, all hail Biafra. All hail Igbo land. As we need to hear some Biafra music. I need to remind any of us again why we're here. Why we're here. And now, when it comes to talking to the world, we'll talk again. In the meantime, I want to thank all of you for coming out in time. And this is the beginning of the beginning, and we are all set to go. God bless you. God bless Igbo land. God bless Biafra. All hail Biafra! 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 Who's the last speaker?